ngana mu ibu wa bia ibu ambu bia ibu mu na mu arom ibu mu aro da bile jo ibu ngoke na nwa ya na be na be mu obu ibu a ai je kere ga kene na kime sikira nke di n'ibu ngi ya mia ai na yo ga yo sikina libu a ija gozi ai mela ibe di mma yela ya aka ebu no bia ibe zibi mezuola anya egwa na ogwu mu egwa na ogwu mmadụ egwa na nke bụ egwa na yaso go di church egwa na mosu ko egwa na mosu mmadụ ibe obula ba jibe wepula anya na iji ibu a wewele we na anya gi foto di ayi mpa uno di ayi so eyi bibia awori ni bia ibo ko ni di bia wo ka na agba ina ko na agba ni ana agba ina ko zibi wala yo ki bunna na sigi na la ya ko ni ko di ma ku kwa ina ya di o ma bunuda ai na ya di na la ya ta di na ije bula wa be ni ai de u mu aro video de mu aro na mile ko kamele na ataka ibu lai na egbu azụ nwoke egbu na nga ya egbu na ọgwụ mmadụ awọ na amosu mmadụ egbu na iwe ọbụla ba ji iwe ịchụpụrụ anyị ya sị gị na ọ bụ salaka mgbe arọ ya ka anyị na-eme taa agba nwoke ya ebe ebe gị liwe polite ndụ anya ya ebe ebe gị liwe polite ndụ mmadụ niile we ya eliwe gị karị dịba ka ọ na-anya nwere na-enye ego iwe akwa ka iwe nwe ndị ejima na-egwe ndị ekete na-egwe taanị bụ salaka ya na-eme n'ụbọchị taa mụ abụ ejima ahụ obu na-eme n'ụlọ na mụ arụ ọda mmiri ejo ezinụlọ m na-eme salaka taa anyị tiele otu ọjị na-anọ otu ọjị na-abụ anyị tiele 2000 ego eji wawu ya anyị butere 6 crate of mineral anyị tiele akwụkwọ esili unu rice gbasị na mosi a ka m wee mere unu bụ mmụ arọ salaka maka agamniru ma adị mma unu bụ mmụ arọ na salaka anyị na-eme bụ ka ọ dịlịga oke mma adịlịga ya mma mma akwụrụ na bụrụ ya na pas ebumnobi unu chukwu ya na-emelu unu ya nwoke ya egburu unu nwaanyị ya egburu maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego alụsị ọda mmiri eje ọgwụ alụsị ogbu mmiri gbagbara ọda ezi na-atụ egwu n'ogige aja n'osi aba na-asa aba na nri ozi ya ebe ụwa anya n'ọdịda ezigbo egwu na ada no,
maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ, alụsị na-enye ọganiru, alụsị na-enye akụnụba, alụsị na-enye nwa, alụsị na-ebute ego, alụsị ọdammiri ejeọgwụ, alụsị ogwugwu, isi ogwugwu, maka na ndị bụ alụsị na-eje obodo a na ịgba
anyị na-ekele gị n'isi ezinụlọ anyị na-ekele gị n'isi nwoke na nwaanyị adara mmemme gị o nwere ndị bụ ebumnobi wee bịa be gị ndị abịa be gị nyere mkpaba ji wee bịa nnukwu ejima agwa obi nwere mkpa m ji bịa mmụ arọ m nwere mkpaba ji bịa nwunye m nwere mkpaba ji bịa ụmụnne m nwere mkpaba ji bịa ụmụnna m nwere mkpaba ji bịa obodo ọbụbụ nọ nwere mkpaba ji bịa Naijiria niile nwere mkpaba ji bịa ụwa niile na-abịa na be gị nwere mkpaba ji bịa ana m ayọ gị dịka anyị si ekpe ekpe na-ata wee na-akpọku gị ebe ọ bụla ị nọ ndị ụtọ ka ị bịa nara otuto agwa gị duru ndị otu gị ndị na-arụ ọrụ ndị na-enye ndụ ndị na-enye ego ndị na-enye ịgba akwa akụ ire nwa nwa ndị na-enye nwa ndị na-enye ebi ndị na-enye nwunye ndị na-enye moto ndị na-enye ụlọ ezigbo ihe niile dị n'ụwa bụrụ gị mmiri ihe agwa gị bụ nne nwaanyị ekelebekwa ka anyị na-ekele gị nne nwaanyị mere anyị n'egwu n'arụ a mana anyị na-agwa gị arụ na-abịa dị ka ọka gwa aka agwa nke onye ọbụla dị n'isi onye ọbụla dị n'ahụ wepụrụ anyị wepụrụ ya nwoke na
aba nke bụ nne na anyị ụra ibelikwa na ka na-ewu ji amụ ndị ala egwu n'oge na ka m ji n'aka egwu nke oge ụlọ anyị ebela na anyị ga-abịa gị taa chụpụrụ anyị uke chụpụrụ anyị amosu rụọrọ anyị ọgwụ agbara agwọ ibe ọbụla aba ji ibe dị n'ụwa wepụ ya mmiri ọ bụ gị nwee ego gị nwee diamond gị nwee gold gị nwee silva gị nwee ibe ndị ebozibi ibe dị agwa gị bụ nne nwaanyị ka ije butere anyị akụ onye dịkwa arụ gị ọgwụ ego na-atụ bụ abịalị taa ndị abụ ego na-atụ ekwu onye ọbụla ego na-atụ ego ọbụla atụrụ ya na enwe ego anyị na-ayọ ga ayọ si gị na bido taa wee ruo ma na ịghara ọzọ enye olili n'anya ọbụna mmụ arụ gị niile gụrụ zuru onye ọbụla na-enwe aṅụrị ndị lụrụ ụlọ alụcha ụlọ ma ndị na-agba moto na-agba moto ndị na-enwere ego enwe ego onye na-anụrụ mụtara nwa mụta nwa onye iru ọrịa nọ na-agara iru ọrịa na-aga onye na-enwere ụlọ nwe ụlọ agwa gị bụ nne gị ngwa alụta aghọtara na mgbe eji ebibi ekene gị anyị na-ayọ ga ayịyọ tụmadị ndị nọ n'ezi ndị n'obodo oyibo ndị na-ete webetali gị ego ndị na-enyere gị aka ndị na-ese alụ ọlụ gị ndị dịkwa nna gị na gị bụ obodo ndị na-eweta pasenteji na bekwu na ọdị ọlụ ha mma ebela anyị bịa tata ka ibunye anyị elu egwu nwoke ọbụla kwuru mmiri gị nwụọ ka ọ dịrị ya na mma nwaanyị kwuru mmiri gị nwụọ ka ọ dịrị ya na mma nwoke kwuru mmiri gị nwụọ ka ọ dịrị ya na mma ọ bụ ọjị na nwaanyị na-ekwe ọjị aba ji bịa be gị na ibe ibe anyị ọlụgere ike ma nke anyị na-eloto ma nke anyị loto egwumụta anyị n'igbe na-anụ ọnụ anyị ana na-anụ ọnụ anyị egwu ma anyị sịkwa na ọnwụ n'isi anyị na ọya aya ga-emechi iru ọrụ anyị iru ọrụ anyị emechi onye sị ka ọ nalị mmụ arụ gị oke nalị nye mmụ arụ gị anyị gwụrụ ọrụ anyị bịara be gị taa ka ọ gazie ana m ayọkwa gị bụ nne nwaanyị ndị na-ezuru ọrụ ka ọ ga-aba gị bịa n'ala Igbo n'ezi adịrọ mma mana mụ na-agba gị mbọ ọzọ bụ na mbịara be gị gị nabatakwu ya mana ayọ ga ayọ agwa gị biko mmụ arụ gị n'ụlọ monu mezi ebe ọ bụla nọkwa ogo okwu dezie nọ gị bụ nne anyị gị bụ nnukwu nne gị na-enye ndụ gị na-enye ego egwu gị ji eche ịta ike na-agba ego ka ọ gbuo ego gị ji eche ịtọ mmụọ na-anụrụ anyị ọgụ ka ọ nụrụ anyị ọgụ egwu meziri ụzọ ka o rubere anyị isi ọ gị bụ ọna mmiri aja ọgụ na mmiri jere mmụ arụ ogo ogwu ya na ọjị egwu mmiri na ọjị aka nri na ọ bụ ụbụrụ ka m jiri aka nne nwaanyị ụbụrụ aka ji ayọ ga ayịyọ ibe ọbụla ya weta ọta ezinụlọ m n'iru ọrụ mmụ arụ gị n'isi mmụ arụ gị n'isi nwoke na nwaanyị na-abịa na be m n'isi mmụ arụ ọda mmiri anyị ji ụbụrụ a wee na-ewepụ ọta bụ na ya ma akụzi ọta ije anyị ya ije nwere ibe ọbụla bụ ibe anyị zubere chukwu ya emere anyị nya ma ndị nọ ma ndị na-anọ ihe emere ibe nya ụbụrụ ọka anyị ji egbocha nwa anyị ibe ọbụla bụ ọta na ọpụwo ọ ma gwa ọkụ nye ka m na-enye gị bụ nne nwaanyị si gị na eke gị ya anụ akwa ọ gbọọla ya ego si gị na n'ọba anyị ji ọka anyị nne nwaanyị na-ekwu ibu ibu awa ibu bịa dị ibe agwa ngana m ibu wee bịa ibu a mbụ bịa ibu mụ na mmụ arọ m si ibu mmụ arọ ọdamile jọ si ibu nwoke na nwaanyị na-abịa na be m ọ bụ ibu a anyị ji ekene gị ekene na nke ime si gị na nke dị n'ihu nke ya eme ya anyị na-ayọ ga ayịyọ si gị n'ala ibu a ije gozie anyị meela anyị ibe dị mma tiela anyị aka ebumnobi anyị bụ ezigbo ibe mezuola anyị ya ekwena ọgwụ mmụọ ekwena ọgwụ mmadụ ekwena nchekwa ekwena amosu nwoke ekwena amosu nwaanyị ibe ọbụla bụ ji ibe wepụrụ anyị ya na anyị ji ibu a wee were wee na-anya gị moto dị anyị mkpa ụlọ dị anyị mkpa eyi dị n'ime ya akwa dị n'ime ya ibe ọbụla dị n'ime ya nwoke a na-agba anyị na fonu anyị na-agba anyị ndị a na-agba anyị akpa ezigbo
Bakana alusi na-ekwu okwu ya bụ alusi na-enye ndụ, alusi na-enye ọganiru, alusi na-enye akụnụba, alusi na-enye nwa, alusi na-ebute ego, alusi ọda mmiri eje ọgwụ, alusi ogwugwu, isi ogwugwu. Bakana nya bụ alusi na-eje obodo na ịgba Arusada mile jobu, okarusi nukumo. Arusada mile jobu, okarusi kalisia. Arusada mile jobu, okarusi nukumo.
niile ọbụla niile ichere na mkpa ga-agbalị njem mgbe ị na-abịa n'ugwu ụzọ onwe esi na ịlụrụ ụlọ ma imere ebe ọbụla n'ọnya bụ mwute gị n'ihi na iji nwa gbawa aja bụ ka ebunegodebe ka aja n'ụlọ gị ka alụgharị gị ụlọ ọ bụ ntụ ka nna gị ụdị ebe i kwuru na omecha ọkwale gị ekwuziri ihe mmeghị owu wara awarụ n'ọmụ gwale gị na ọ nwere ọrụ ọzọ mma gị imecha nwa gị emebe ya bụ nwa ngọlụ gị ndị niile na-achọ gị bụ anwa ada ma ndị ihe jiri erueli gị chere na ya nwe ụtọ na-ejiri ochi n'ọmụ gwale gị ihe dị mma ma ọrụ gị o mekwarụ ndị niile nọ n'ugwu ụzọ ụwa ma nwoke ma nwaanyị adịa ọ dịọrụ gị ma ego gị bụ majikwu mmaji Igwe na village ọgụ.
ihe ribe a na-amagụ ezu n'oche ogwu ala ibu na-ebute akụ ibu ego ibu m na-ekwe nzu tụọ ụbọchị taa gị bụ eke ka ebe atụọ nzu ibe na-eme m ibe na-emeri ibe na eweli na izu egwu m n'otu ozu na chi evoruwo ma ndị lotere ma ndị lelotoro chutu evoruwo chukwu abịam ọ bụ ọjị chukwu abịam na-egwe ọjị chukwu mara ọjị eke ma ọjị eke ama ọgbọgwụ esi anyị eze na-ekpesala ọgụ isi ogwu ọba na mmiri eji ogwu na-ekwe ọjị eze nkọtọkọ nyiri mkpuchi kpabịa dalụ ọkwụ na polu ara obute ọdịka ọya gụchara ọgụcha ọdịka onye ebuchiri ọzọ obunu ugwu na-eke agaghị akwụ mmụ eze ọra ji dị ebu ara obuna agụ na-adị ile na nwada ara isi ogwu ngwa agịrị ka mkpụrụ isi ogwu o ji isi ogwu ọka alụsị na nwunye alụsị dị na mmụ eze ọra ọka arụ na nwunye ara eke abụrụ ihe ojii abụrụ n'aka kpabụrụ bịa tụọ na izu kwuo n'ụtọ ọjị sunu dịka na-achị ebuwo ibe na-emeri m ibe na-emeri m akali m na aka ekpe ma okwu na ija m agba mụnụ bịa were ọjị taa igbe dị nne mụrụ na ndụ ru na mụrụ anyị etikwu agbata na ndụ na ndụ afọ na atọ zuzube aja na ugwu na ndụ aja na ọgara aja na ugwu aja na amagwụ aja na mmụọ eze ọrụ ikwu nne m ana ndụrụ a na-ele ana igbo nne mụrụ igbo nna mụrụ igbo nne mụrụ anambara nna mụrụ anambara igbe do nne mụrụ na ndụ ru na mụrụ anyị ekwu mụnụ bịa were ọjị achị eburuo ezumezu bịa taa na ọjị ọ bụ ọjị ndụ oji ego ọjị ibe akwakụ ibe nwa nwa n'isi m n'isi ikwu m n'isi ibe m n'isi ọrụ na eze ndị nna alụ ọrụ n'isi mmụ arụ ọda mmiri eji ọgwụ ụlọ nọ mọnụ n'ezi egwu nke aka ma gwana anyị gbaji ije yi na anyị egwu nye na nke anyị eri nye na nke anyị edebe edebe chụpụrụ na ya uke mmụọ na uke mmadụ chọọ na ya amosu nwoke na amosu nwaanyị chọrụ na ya ọgwụ ma ọgwụ mmadụ ya chọọ na ya ume na iyi nwoke si ka ogbu anyị maọbụ nwaanyị agba mụrụ ji egbu onye anyị ọka anyị ọgwụ ma ọgwụ mmadụ atụ na anyị aja mmadụ awọ na anyị egwu nwoke na-achụ anyị egwu mụrụ chụwa onye a nwaanyị na-achụ anyị egwu mụrụ chụwa onye a ma mụ na ya oge bụ si gị na-ekene ka anyị na-ekene gị nke mere eme bụ gị mebekwale nke dị n'iru bụ unu ka ọ dị su na ike jiri ụtụ agụ ọrụ ibe na bụrụ na ọrụ nne ewu abịa na nye ọbụla alụ eke nwe ọba si na-ekele eke zụgbụtụ si na akụrụ na ọkwụwa bụrụ oke osi ogwu gị si m gawa ngwa gawa ma ihe ojii ma eke ma arọ anyị ma ya ụnụ ahịhịọ odum na-edu m duro m n'isi unu na-edu m na-edu mmụ arọ m na-edu m nwunye m na-edu ụmụnne m na-edu nwoke na nwaanyị na-abịa na-abịa m egwu m ebe a na-anọ na ka o nwere ọgbọ nsọ onye ọrụ na-atụrụ ka unu mee ka o nwere iwe onye na-enyere iwe ka o nwee na ọhịa na ahịa ọhịa ya dị mma onye na-enyere ego ka o nwee ego onye na-enyere ụlọ ka ọ nwee ụlọ mana mụ na ya oge bụ ogwu ma eke abụrụ bụ ihe ọjọọ abụrụ so unu nye ọtọ na chef oruwo taa na ịbụ eke ọ bụ ụbọchị ndị mmiri ka ọ bụ sunu na-abido echi gaba ọ bụrụ ụbọchị unu mana mụ na ya ọgbakwa unu ahịhịọ sunu oli nga anyị na-eli ka anyị litebekwa ndụ lute ego nwa arụ na mmiri eche ogwo na ụlọ mụnụ n'ezi ka ọ dịbakwalịba mma ma ndị ya bịa ma ndị ya na-abịara ka ọ dịlịba mma egwu nke ezinụzọ oribela anyị isi n'ije nga anyị jere taa bụ ije ndị ya abịa abịa egwu nke ọ gazieliba gwara ya ọgị na-egwe ọjị na na ọjị ka ụnụ ụtọ ọjị chukwu oke mgbe ogwu ose na ọjị ike nka m na-egwe ọjị na mgbe agwa ogwu ijere nga n'elu nne mbuduchu nwa aba egbo lia ka eyikụla kegbu eme agba ọgwụ n'elu ihe m nwa bụ ibe ogwu eji ọbọ mmadụ m onye ido kwụta ọdọrọ ihu nne nne m ara iru abalị ọgara ihu nne nna m ara amịghị be nna m ova amịghị akwala amịghị ọkarụsị na nwunye alụsị so nne m na nna m medide agba m n'ụlọ ọjị ka ụnụ ụtọ ọjị ezumezu ka unu bụ ụnụ gbakọta zukọta ma ndị lotere ma ndị na-elotoro egwu m n'obi ya were ọjị ihe eze igba ihe ojii ọrụ agụ ihe ojii ọgbụ eze na igba gbalaba igba ihe eri igba ara amagụ ezuru oche ogwu ala ọkarọ na nwunye arọ ọkarụsị na nwunye alụsị nọ na be m ezumezu ndị mmiri agba m n'ụlọ ọjị ka ụnụ ụta iburu ebute akwụna ekwe ọjị eke chi eke evoruwo egwu ma ndị lotere ma ndị na-eloto ọrụ ahụsị dị n'oyi na ọma mbara bịa nwee nna ọjị ife na-eme na ife na ndo na-emeli iwe egwu m n'obi atọ ọjị ife na-eme dibịa ihe dibịa na-emeli iwe egwu m gbagotere na chi evoruwo ụnụ ụtọ ọjị na ọ bụ ibe anyị na-ekwu okwu ndụ nwoke ndụ nwaanyị ndụ olu ndị igbo ndụ yoruba ndụ hausa nwoke dị na anya dị ka anyị wee dị karịa si na oke ogbu anyị gba m n'ugbo onye a ka anyị dị na ndụ isiọgwụ na-ekwe ọjị ogwu ọba agba nke na ọjị abụ ọjị anyị na-agbapụrụ gị taa n'igbo eke anasị gị n'iko n'ọgwa bibiliko bụ isi ahịhịọ tiwe osiwuola anyị ka anyị eli anyị ka anyị edebe edebe chụpụrụ anyị uke mmụọ na uke mmadụ egwu m ọjị na anyị na-enye gị taa na ọ bụ ọjị ndụ oji ego ọjị ebe akụ akụ iwe nwe nwe n'isi mụ be ejima abụọ bụ n'isi mmụ arọ m n'isi mmụ nwunye m n'isi mmụ nne m n'isi mmụ arọ ụmụnne m n'isi nwoke na nwaanyị na-abịa na be m na n'isi mmụ arọ na mmiri eji ọgụ n'ụlọ m ọnụ n'ezi agwa m n'ụlọ ọjị ka ụnụ ụtọ ọjị chukwu oke mgbe ogwo ose na-ekwe ọjị ego magụrụ na chiọma chi mba okechi akpa gị were ọjị aza nke ịtọ ọjị ekene ka anyị na-ekene unu na nke unu mesị na nke dị n'iru bụ unu ya mịa taa na ile ọjị na ile ọsa na chukwu utu evoruo ma
ma ndị lotere ma ndị nye loto na ọjị taa ụmụnụ were ọjị taa achị ebuo nne m na nna m na-ekwe ọjị na mgba akwa obi nne mbụ uduchu nwaba egbu kegbe m agba ọgụ na enu ihe m mmadụ m onye ido ire okwụta ọdụ na arụ iru abalị ọgụ na ọjị taa ada nwoke na ada nwaanyị ndị otu ọgba njem ọka alụsị na nwunye alụsị nọ na be m na ọjị na chi ebuo gwa m n'ụtọ ọjị so unu gotara chebe echuru okwu echu mụpụ ejima agwa okwu ka ndị echuru echu iru ọrụ m ihe echuru echu nwoke mbele ka ọ lee nwa ya mbele ka ọ lee mmalịga ọka ọla amazi nga ọka ọla gba m n'ụtọ ile ọjị na ile ọsị ma ndị nọ n'ilo ma ndị nọ n'ilo agba m nwere ọjị ka na chi ebuo Buadal Milejo. ekwensu tukwabịa ekwensu ekekele ya tụrụ ozu chukwumara eje ọje ka ama ọgbọgụ esi anyị eze na-ekpesara ọgụ anyị nwụ na abalị ụbọchị taa n'igwe eke ekekele ụbọchị na abalị aja n'ugwu na mgbe na-eme n'ibe na-eme n'ibe chukwu oke mba ogbochi nke nka mmadụ bụ onye igbo ile okwute ọdọ ara iru abalị ọka ara adị ihe azụ igwe ihe ojii akwụ ihe ojii ọra ihe ojii ọgwụ eze n'igwe ọbara bụ igwe isi ogwu ọgbọ na vileji ọgwụ na nwaanyị nwaanyị babichi enwere njebi ụwa azụmụlụ n'iko n'utu ozu na mba abụọ obi jere na nne nne mba uchu nwa ahụ ya ka iko ezumezu nne na izu ụtụ akwa mụ n'otu ozu na-achị ekwezu ụmụ isi ekwezu ụmụ ihe ojii bịa atụ ozu bara nsị nwekwu na akwa mụ n'ụlọ izu ụtụ achụ ozu aja na ụgbụra ekwezu aja na na atụ ozu aja na ekwezu aja na ozu aga na amagụ mbụ aga na mmụọ eze ọrụ ikwu nne m agwa m n'uwere izu achụ otu egwuru nne m igbo nna m igbo na-ewere izu nne m na Anambra nna m na Anambra ezumezu agwa m na ezu ụtụ ọra mmụọ nọ na be m ma ndị nọ n'igbo agba ọkalịta ọka akpụrụ ahụ ya agwa m n'otu izu achụ egwuru n'oge abụ kwụsị ike okwu ibia chukwu abịa m ekwe ọjị chukwu abịa m ekwe ọjị eke ekele ụwa bịa tọọ ọjị chukwu mara oje eke ma oje eke amara ọgbọgwụ esi anyị eze a na-ekpesara ọgụ chukwu na-ekwe na ọjị ụbọchị taa na ibu eke bịa tọọ ọjị ekekere ụbọchị bịa were ọjị anana ndo bịa tọọ ọjị aja na ukwu na ndo bịa were ọjị ibe na-eme n'ibe m na-eme n'ibe ọra alụsị nọ n'ilo ndị nọ n'ime ndị nọ n'ikuku ndị nọ anyanwụ na agbara ndị nọ na mmiri gbagotebe ndụ na chi egwuru ụgwọ taa na ibu eke anyị na-ayọ ụlọ ahịhịọ ogologo ndụ na-arụ isi ike n'isi m n'isi ikwu m n'isi ibe m n'isi ọra na eze ndị na-alụ ọrụ n'isi mmụ ara ọda mmiri eji ọgụ nọ n'ezi egwu nke aka mara anyị ma ji ije eyi n'anya egwu nwoke egbu na anyị gaghị egbu na anyị uke mmadụ unu ya achụrụ anyị amụsụ nwoke amụsụ nwaanyị unu ya achụrụ anyị ọgwụ mmadụ unu ya achụrụ anyị gwara anyị ọkụ ịba anyanwụ na-abala si gị na ọ bụ ayịyọ ka anyị na-ayọ ka inye anyị ọka anyị nwoke anana anyị ọka nwaanyị anana anyị ọka onye sị ka ọ nara anyị gị nalị anyị anyị ka nke anyị ka ma m gwuru ya sị na adịla anyị mma ya adịla ya mma mmadụ na ndụ ononomono na-ezikọ dịlịba mma mmadụ igbo ononomono na-ezikọ dịlịba mma nwoke na nwaanyị ya adịla ya mma ka nke anyị wee dị n'oyibe anyị kwuru n'ebe a ma mụ na akwụkwọ onye na-egbu mmadụ ya adịkwanala ya na mma ka anyị dị na ndụ alụsị nọ na-atọ ndị na-atọ ọjị taa ndị na-atọ ọjị gwa m n'ụtọ ọjị n'ụtọ ọjị achị eke bụ eke bụ isi ụbọchị ya ka anyị na-emere ụlọ ọjị ma ndị anyị kpọkụ ma ndị anyị na-akpọkụ ga ewere na ọjị chukwu abịa bụ ogbe egwu nke odo na-aga odo na-akwọ ebe na-anụ ụbọchị na odo anyị n'olu ụmụnna anyị n'olu nwoke na nwaanyị ndị anyị na-arụ ọrụ maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego alụsị ọdammiri ejeọgwụ alụsị ogwu isi ogwu maka na ndị bụ alụsị na-eje obodo na ịgba
eke nga nne nwaanyị bụ eweli nzu eke nne nwaanyị bụ ekwe nzu tụọ mgbodu nne nwaanyị bụ atụọ nzu arọ nne nwaanyị bụ nzu na nzu ọra mmiri nọ na be m na enyi nzu mmiri ya azụ mmiri ya ojii mmiri babichi ekwe nzu ezumezu ndị mmiri nọ na be m na enyi nzu anwụ na-abala ndị mmiri tụọ nzu enyo ndị mmiri ga-eweli nzu tụọ akalibu na aka ebe mụba nzu agbapụ n'otu oge ọ bụ mụba ejima akwụ ogwu na-ekene unu ekene ọra n'ezie na-abịa na be m na-ekene unu ekene nwoke na nwaanyị nna alụ ọrụ na-ekene unu ekene mmụ arụ ọda mmiri ejọ ba na-ekene unu ekene na ya oge bụ ndị nwaanyị ugwu nzu so n'ọkwa na ite ọnwa ịsa ya ka anyị na-esiri unu na shọkechi ruo ruo ka mmiri na-ata ka ibụrụ anyị na-egbu azụ nwoke egbu n'anyị nwaanyị egbu n'anyị ọgwụ mmadụ awọ n'anyị amosu mmadụ egbu n'anyị iwe ọ bụla ba ji iwe ka ịchụpụrụ anyị ya sị gị na ọ bụ saraka mgbe arọ ya ka anyị na-emeta anyị agwa nwoke ya bịa ebe gị iwe ka olite ndụ anya ya bịa ebe gị iwe ka olite ndụ mmadụ niile we ya eliwe gị karịa dịba ka ha na-anya nwere na-enye ego iwe akwa ka iwe nwe na-abịa dịba chụpụrụ bụ ka chụpụ amosu chọrọ mụba ejima agwa obi chọrọ ụmụ arọ m chọrọ ụmụ nwunye m egwu nwoke si ka ọ chụwa m chụwa onye abụ nwaanyị si ka ọ chụwa m chụwa onye abụ ọ bụ ọgwụ ka o ji oji amosu oji ama aba bọtara ikoko ka onye abụ ji ama ya oge bụ nne nwaanyị m si gị dịka oge bịa baa nzu ịba mmụ arọ gị zu ba nwoke na nwaanyị na-abịa na be nzu egwu m ebele anyị bịara bụ ebele mgbe arọ anyị kpechie ka anyị kpete ndụ kpete ego ọnwa anwụ na anyị ma ọya ya na anyị ibe ọbụla ba ji ibe dị n'ụwa wepụrụ a sị na anyị gwuchiri etiri ọgbọ nne nwaanyị ọ bụ ọjị ihe ọbụla yi ego jeligbo gwara ọkụ ala na-azụ nwa nne na-enye ndụ nne na-enye ego akpamụnụ na ọjọọ ụtụ sụrụ na chi evo egwu ebuzi egwu epu ọnụ taa na igbe eke bịa ewere ọjị ana na dobe atọ ọjị ọra mmiri nọ na be m ọbụlive ọbịa ewere ọjị ezuke ngere mmiri ọmabụla dị igbe egwu osimiri ọgwụ n'ụlọ babich Atlantic Ocean tobolo oribịa bata na mba ezu na ọmamba mmiri ya azị mmiri ya oji ọjị ka anyị ji ebu n'ụda anyị ji evi anyị ji ọkụkụ anyị ji ji wee na-ekene unu ekene sunu diko unu mee ka ọ karịa arọ 2024 mana ọ maara anyị mma mana arọ ịkụrụkwa egwu arọ ọhụrụ na-abịa na gbamakela anyị mana ndụ mana ego nwoke bụrụ agwụ anyị n'anya nwaanyị abụrụ agwụ anyị n'anya chụpụrụ anyị amosu mmụọ na amosu mmadụ chụpụrụ anyị ọgwụ mmụọ na ọgwụ mmadụ ibe ọbụla agbaji ibe dị n'ụwa wepụrụ anyị ya nwoke egbu n'anyị nwaanyị egbu n'anyị amosu mmadụ egbu n'anyị ọgwụ mmadụ egbu n'anyị uke mmadụ egbu n'anyị wetiba uke mmadụ egbu n'anyị ife ọbụla ekpere ka ọ ya ele mana ahịa oge siri dịka na chi ebuo agba gị bụ nne nwaanyị si unu were ọjị tọọ ọjị eme emere ọka bụ na abụrụ eme na-emere bipụtakwe bụ site n'isi nne ya eke nwa ọba si na-ekele eke ya zụbụtụ si na akpụrụ ịnụ akwụwa n'okochi agba gị bụ nne nwaanyị gị bịa were ọjị ahụ na-aba nne nwaanyị unu bịa were ọjị na mmanya na nne nwaanyị na-eli ibe agba unu bịa eli ibe ndị ejima ndị dada ndị ichie nwe mmiri eka m bịa were na ọjị taa egwu nke anyị tụere unu ugo ka unu tụọ anyị ugo ugo characha ebe etiri etu abịa na ụbọchị na-anọ ka ọ na-azụ na abịa m agba gị bụ nne nwaanyị ihe ọbụla mere chọrọ nje ejiri egbu m ejiri ya abụọ m ọ bụ oyi ka anyị ọ bụ ụgwọ ọjọọ ka m gburu unu ejiri ya kwụsị ọrụ na abịa m ọ bụ ahịhịa ọka nna anyị unu na ọkpa ọkụ zọrọ nwunye na-egburu ya amụgba nụ ememe ji ime mgbe unu chụwa onye achụwa na onye ahụ ma onye mere m ezigbo iwe chụrụ mere ezigbo mee na onye ahụ ezigbo iwe nwoke ji anyị gbọ anyị ji anyị gbọ ya akwụ anyị ụgwọ anyị bụ na anyị enyere nwoke aka nyere nwaanyị aka ibe anyị na-ekwu bụkwa dịle obodo m mma bụ na ndụ dịle mụbe ejima akwụ bụ ma dịle mma arọ m mma onye si na ọkọ chụwa anyị chụwa onye ahụ mmiri na-enwere ilo n'ibe anyị kwuru dibe mụ arọ na mmiri ejọ ọkụkọ dịle ma mma dịle mụ arọ ma mma dịle ụmụnne me mma agba gị bụ nne nwaanyị gị na-ekwe Chibike ọya ọka mee ya eze na-egwa ndị ngo bụda mee ya eze mụrụ onye na-egburu ike mee ya eze mụrụ Fred ndị iwe mee ya eze nenọvọ katiwese mee ya eze adịoja mee ya eze Nnamdị si mee ya eze mana na ezinụlọ ya ugbo na ezinụlọ ya isi na ezinụlọ ya ụmụ ndị ikwu na mbụ mmụọ eze ọla mee n'ibe eze ụmụ nwoke na agaghị akwali na anyị unu kwen ya agbamụnụ na Frank Chidokwa ichi ọda mmiri ejọka unu mee ya eze mana anyị unu ahịhịọ n'ọrụ adịnabịa na be gị egwu gị na-echi daalụ na ụmụnne ya ma ebe eze egwu ndị na-anyere m aka ndị na-elota m Chinaba eze na ọzọ bụ Chimele eze na ọzọ bụ egwu m eze Chichiba na ọzọ bụ mee na eze tetik mọni chụacha ma na-ekwe mee na eze na mụ na ya unu ahịhịọ ndị mmụ arụ na mmiri niile mmadụ erike ma ndị n'obodo oyibo ma ndị na-Amerịka ma ndị na-Eshia ma ndị bịara bịa ma ndị na-abịara egwu mmiri were eze ka anyị na-enye ndụ ọjị egwu mmiri were ọjị taa ndị na-atụ ọjị taa ndị na-atụ ọgwụ bụ ibu ụmụ n'otu ọjị taa na ile ọjị na ile ọzọ chi ewu nwa gị bụ nne nwaanyị ụmụ n'otu ọjị anyị marịkpe ka ọla anyị mazi kpe ka ọla egwu ka iwe ọma mee ka ndụ dị
ewu ka ego na-abịa ma ọ na-abịa iwe m na-abụ ya iwe eme n'anyị uye eze eme n'anyị ya nga eme n'anyị uye ụna eme n'anyị uye moto eme n'anyị uye ezigbo iwe eme n'anyị ebe anyị na ya ọgwụ ọgazi ọdịle m mma ọdịle m nwadụ ọbịbọ bụ ewere ọjị ezukọ ngere mmiri na ana ọjị taa ma ọbụla dị ibe egwu taa na ọjị shibiri ọgwụ ụlọ taa na ọjị babishi taa na ọjị na ntị ike oju nke obere oriri maka na mbụ ezu na ọma mbara ya mụ na-abara ndị mmiri ụbọchị aka dị na aka ebe anyị were ihu were ọjị taa Nani ya obodo egwu nke ọdọ dolu m na eke dolu m n'oyo dolu nwoke dolu nwaanyị na-abịa na-abịa m dolu m gbara ọda mmiri ejọgwụ ụnụ ụnụ m ụnụ n'ezi egwu m n'otu ebu na chi edo egwu ọjị ndụ oji ego oji ebe akwa ibe nwenwe isi mgbisi ugwu n'isi ibram isi ọra na eze ndị na-alụ ọrụ si mmụ arụ ọda mmiri jọg onye ọnụ n'ezi ka anyị dị na ndụ anwụrụ abara na bụ ya ọ bụ ọjị na-enye unu mụrụ ụtọ ọjị mụrụ were ọjị taa ha na-ele ọjị na-ele ọsọ mụrụ were ọjị taa ndị a lotere ma ndị anyị na-elote mụrụ were ọjị lekwenye n'ụlọ ọjị ụmụta ọjị ha na ọjị ebute ndụ bute ego ebe akpakọ iwe nwe ụmụ arụ na mmiri eji ọbụrụ ụlọ ọnọdụ ọ ya adịrị unu mma ezinụlọ m ya adịrị m mma nne m ya adịrị m mma ụmụnna m ya adịrị m mma nwoke na nwa ya kwere na ụda mmiri eji ọbụrụ unu ya adịrị ya mma salaka anyị na-eme taa bụ salaka salaka ebe akpakọ iwe nwoke niile elite nwaanyị niile elite anyị dị nyo ya na-ekwu maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego alụsị ọda mmiri ejọgwụ alụsị ogwugwu isi ogwugwu maka na ndị bụ alụsị na-eji obodo na ịgba ewu gị na-alị anyị ya ewu na-akwa arụ arọ nri enye anyị nnukwu iwe na-enye mmụara anyị nnukwu iwe na-enye mmụara ọda mmiri eji nnukwu iwe maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego alụsị ọda mmiri ejọgwụ alụsị ogwugwu isi ogwugwu maka na ndị bụ alụsị na-eji obodo na ịgba ide ịgba obodo ebu na buruda okwu ka anyị ruda mmụara ọda mmiri eji ọgwụ buruda maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego alụsị ọda mmiri ejọgwụ alụsị ogwugwu isi ogwugwu maka na ndị bụ alụsị na-eji obodo na ịgba
na moka unu lewe ko ba bo di ba gi mu na wa e bu no ai ma do kwa gitare yala ai ma do kwa yala ramile na ba ma ma do ku yala ai ma do ku yala maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego alụsị ọdammiri ejọgụ alụsị ogwugwu isi ogwugwu maka na nya bụ alụsị na-eji obodo a na ịgba Afternoon. Bio kamala ya ikene. Avam bu chief ejimofa ko. Igwe ọdammiri ejọgụ. Ovia dulu ni Kamilita. Kingdom. Nando. Igwe achọkwana ka igwe ọha na eze ife ime n'ụbọchị nke taa. Ọha na eze mmemme ime n'ụbọchị taa bụ mmemme nne nwanyị. Nne nwanyị Ugwuzu, nne nwanyị Babish, nne nwanyị obodo oyibo, nne nwanyị Iyazi na nne nwanyị Iyoji. Ramili na obem pali nlita ya bụ nli ọnwa ịsaa. Anyị je na mmiri eje ebe ekpere ya lebe ibu ga nata gbuo olu evi gbuo ewu si ka anyị wee kene mgbe ahụ ebe emeka ejiri ụgwọ aka na-asị na adịlị nwoke mma dịlị nwaanyị mma dịlị mmụ arụ ọda mmiri ka ọgụ n'ụlọ mmanụ dịkwa olu mmụ arụ m mma dịlị mmụ nwunye m mma dịlị mmụ nne m mma dịlị mmụ nna m na mma dịlị obodo m bụ na mma dịlị ndị igwe ya na ogwugwu na mma ma nne nwaanyị Ugwuzu ahụ na mma dịkwa ọnụ nwa bụ ndị kamera na mma bụ ndị onyonyo bụ ndị na-agbasa ozi ọdammiri ejọgụ egwu na-agbasa ozi unu ya bụ nnekwu mmadụ na ọma ya emekwu dịkwo ndị ichie dị na be anyị n'ọnya bụ ihe anyị na-emeta echi niile bụ suya night ogwugwu ga-adị mee na alụsị a na-akpọ ogwugwu ma ihe ojii ma eke ma arọ ma ọra mmụọ nọ na be m gbanwe nke echi suya night echi nwanne echi bụ ụka bụ ma ihe nri nke evived evi riri nne ewu riri nne ọkụkọ riri nne n'ọnya nwa ebe anyị enwe bụ na nwoke bịara nwa ya bịara ya anali blessing bụ onye chọrọ blessing onye bịa ka onye ebe anyị na-emegwu na onye enyo onwe ya onye bịara fụ ezigbo ibe ya esi ya na ife ọbụla bụ ebumnobi nwoke o ji gbara ọsọ bịa n'ebe a o megoli enye bụ mmụọ niile n'ebe a bịa ka onye emekwula ezinụlọ mele ụmụnne m mele obodo m mele ụmụnna m ana anyị na-eme onye ọbụla nwoke na nwaanyị invite maka na onye ọbụla azọrọ ọkpa na ebe a as from today ka ọ zọrọ wee luo Sunday ị na-agọlụ blessing ụgwọ niile na-aya ọya na ọya gaghị akwụsị mmadụ na-achụ gị na ọya na-achụ gị ya ara gị ihe enwe mmeli n'ife ọbụla ị na-eme ma biznes ma ndị na-azụ ahịa ma ndị na-alụ ọrụ oyibo ma ndị n'obodo oyibo ma ndị na-agaba na-agatara ego ma ndị a sị na ba ma abụ mmadụ ebelivu na ebi ebe a na ihe abụ mmadụ ọ nwere mmụọ n'ebe a na-azọ mmadụ ọ ya azọ gị one thing nyekwuru pawa maka na mmiri ebe a nwe gold n'ime mmiri enwere diamond n'ime mmiri enwere silva n'ime mmiri enwere oyi n'ime mmiri ofu mmiri a ka ibe niile dị o nwere ibe ihe esi na uwe ya na-etinyere mmiri bụ nọmba 1 pawa onye ọbụla nye na mmiri yi ibe a na-eme ya ịgbọli ọgwụ amalụ ọrụ so na mmiri bụ nye kacha ike niile nwere ike kacha ike bụ mmiri ka ọ dị ekene m na-agala ịfọ n'isi ụmụnne m ma mmụ arọ m ma nwunye m ụmụ nwunye m na-agakwa n'isi ezigbote ọkwụ aka m bụrụ nwa m nwoke a na-akpọ Chibuike ọya ọka ekene m na-agali ya mma ntụ n'ukwu elimba onye bụ nwa ọdammiri ejọgụ nọmba 1 na-ekenekwa isi ọdammiri ejọgụ Frank Chidokwu Udoji na-ekene adị ndụ obora na-ekene mụ na onye dị egbu n'ike
na-ekenezikwa ndị ọzọ niile bụ mmụara ọdamile ejọgụ chairman ọdamile ejọgụ bụ ọkajikwese ma dee ma mmadụ niile mmụọ ọdamile ejọgụ bụ erike anyị gụwa ọnụ chi ejinere anyị mana mụ na-ekere mụ na-aga n'isi ma aka atọ ma ada agama ma nnando ma ụwa niile na-abịa n'obi a na mụ na-ekele ebe ekele mpete niile na outside ma ndị nọ Naijiria ndị wetara ego ndị kọntributu na mmemme ya na-eme egwu na ọdị ọlụva mma ndị gwolụmụnwa bụ ejima ọmụma dịlị mmụara m na mma onye bịara abịa ọya adịlị ya na mma onye na-abịara abịa ya adịlị ya na mma nọọ ibe onye kwenye ya na-alụlị ọlụ ana ebelivu na nne nwaanyị emere anyị mgba ọdamili ejọgụ bụ isi ogwu ya emekwuru anyị alụsị onwere igbo bụ nwe ikpo nzu alụsị onwere igbo bụ nwe ikpo nzu na mmiri ejọgụ mmanwụ isi ogwu meke na-eyi nje gba atụọrụ m izu egwu arọchuwo nne m wo enulia arọchuwo nne m wo enulia wada mmiri ejọgụ mmanwụ mmadụ ka ndị ji egwu egwu jeji egwu na ọgbọ ikuku ka mbịa ọnụ m enulia aka na ọgwa mmadụ ka anyị ji agwa
maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ, alụsị na-enye ọganiru, alụsị na-enye akụnụba, alụsị na-enye nwa. Maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ, alụsị na-enye ọganiru, alụsị na-enye akụnụba, alụsị na-enye nwa, alụsị na-ebute ego, alụsị ọganiru eje ọgụ, alụsị ogwu, isi ogwu. Maka na nne bụ alụsị na-eje obodo ala ịgba Salaka ya na-eme n'ụbọchị taa mmụọ abụ ejima ahụ ka ọ na-eme n'ụlọ na m nwa arụ ọda mmiri ejo ezinụlọ na-eme salaka taa. Anyị tiele otu ọjị na anọ otu ọjị na abụ anyị tiele 2000 ego eji wawu ya. Anyị butere 6 crate of mineral. Anyị tiele akwụkwọ esili unu rice masị na mosi a ka m wee mere unu bụ mmụ arọ salaka maka aga m n'iru ma adị mma nnukwu mmụ arọ na salaka anyị na-eme bụ ka ọ dịrịga oke mma adịrịga anyị mma mma akwụrụ na adịrị ya na pas ebumnobi unu chukwu ya na-emelu unu ya oge ya egburu unu nwaanyị ya egburu unu ụlọ ya ọya n'ọya ndị akụrụ ka ya adịwa abụọ
anyị ekpere n'aha Jizọs ka Chineke gozie anyị ahụ ọzọ na ihe eme nke pụrụ iche n'aha Jizọs ejima na ndị be na-eje eje na-abata abata n'ihe ọma ka ije n'ezinụlọ n'aha Jizọs ka chi bụọ ịkpata ego ka chi bụ ụzọ kpata ego ka mmụọ niile bachala ya unu n'aha Jizọs ọ nwere ji bata ebe ka ọ na-eji wa na n'udo n'aha Jizọs ka o gozie anyị ka ibe ọ na-eme na-aga n'ihu n'aha Jizọs arụsị ada mmiri aja ọkụ oke arụsị karịsịa arụsị ada mmiri aja ọkụ oke arụsị nnukwu mmọnwụ Arobi na egwu m nne m egwu mali m egwu